Igbo ede ebube. Even Nnewi ji wee ka mba. The Iroko. Ofu onye na-anụ akwa nwanne. Nnewi luzuru ife. Nnewi luzuru ife. Ebe ka anyị esi wee gbashibe. Hey! Ana m ebe akwa n'ụzọ. Anọ m n'ụzọ sinsi ụtụtụ. Anọ m n'ụzọ sinsi ụtụtụ. Buru anya mmiri n'anya. Ontere mfu post ejike moment of truth umelu. Ejike, I put it to you today. Nguyawu the first onye nwụrụ anwụ n'ime mmadụ 50 ahụ Chris Oyakilome na-agwaghị o reziri from ọnwụ na-echughị ụla. Nguyawu number 51 person Chris Oyakilome erezi from ọnwụ. Ejike, ngụnwa ejike moment of truth. Since o tee n'ịchọbalụ ndị agha akpụ n'ọnwụ, okwu no raise go up to 50 people. Nguyawu number 51 person Chris Oyakilome yerezi n'ọnwụ. Yes. Yes. Nguyawu number 51 person. Mathias Yawu number 52 person. Ndi iberibe. Ndi iberibe ụmụ ofeke. Ụmụ ofeke amaghị ife. Eh? In a constitute this your nuisance. Your nuisance is in a mother charlatan, but you are the greatest charlatan of Fugol. You are the greatest charlatan. You are gradually constituting nuisance here on Facebook, but you don't know it. You don't know it. Yes. You believe na do it too much that you don't even know when you are stepping na emotion of people. Yeah? You don't know why Nnewi is mourning and Nnewi na majijiji now. Ebeni ne duke ebe agbasara mmiri na ana. Let me talk about Nnewi. Let me not even talk about Ndi Igbo and Southeast. Let me not talk about Ndi Igbo and Southeast. Yes. What Nigeria niile mana Ifeanyi Ubah pụrụ. Ejike moment of truth, you find it worthy to do content to do your dry content content dry content ngo ya adekwu ngo ya daso onwe ngo ya adekwu ngo ya daso onwe ngo ya adekwu ngo ya daso onwe eh ifike alele eligo ma alele obi agbawa anam obi agbawa anam obi agbawa anam obi agbawa gom obi agbawa gom ha alele Hey, unewe niwe. Eh? Asa na nọ n'ụzọ. Anọ n'ụzọ ije. Pụta onye police. Onye police wee kwụsị m. Eh? Onye police wee kwụsị m. Wee sị m, I heard that your brother Ifeanyi Ubah is no more. By then, enwetago the news. Mbe onye police
Edo State. See my head that Ifeanyi Ubah is gone. If you have problem now, who will you call? Meanwhile, Eba Hana Mefa. Hana Plum 50,000. Ivalele. Hana Plum 50,000. Man upload de gahum without wife. Upload dunya. I was my mind anole. I was lost. If you ki hundo. Womike madum wefelu maka flag yam down. Nnukwu ife mebiri. Nnukwu ife meru na Nnewi. Onye asị ho na ọma ho na nnukwu ife meru na Nnewi. Onye ahụ na-atụ ụga. Onye ahụ na-atụ ụga. Afromonu mmejisi Ifeanyi Ubah, rest in peace. Afromonu mmejisi Ebubechukwu ụzọ na Nnewi, rest in peace. Afromonu mmejikwe. Ofu onye ndị Nnewi ji wee malụ na Yesu kenwu wit ọgaranya bankata. A billionaire, very humble. People may have different perception of him. It doesn't matter. Ifeanyi Ubah is a good man. Onwere onye do perfect 100%. But Ifeanyi Ubah is a good man. Honorable ka nwoke. Honorable ka nwoke. Obi agbawa na m alili alili ebugom. Ejike moment of truth. Ejike moment of truth. You picked on the wrong one. Ejike, you picked on the wrong one. Ngoyawo, number 51 person. Chris Oyakilome erase from on. Since you have decided to make a joke with everything. Since you have decided to make a joke of a serious thing like almost Senator Ifeanyi Ubah, you decided to mock the people of Nnewi. You decided to mock the family of Ubah. You decided to mock us with your silly jokes. You decided. Since all na chonde Chris Oyakilome ya woni no. Yes. He escaped an accident in well. Take it from me today. I'm not going to use Gaba. Whether I'm a governor before I'm going to governor. Whether I'm a governor or before I'm going to gaba. Ngoya would number 51 person. Chris Oyakilome ya popte no. Franklin Nwachukwu Ngoya would number 52. Mathias Ezeaku number 53. Chineke ya unu ni n'ọkụ. Chineke ya unu ni n'ọkụ. Ụmụ anụ ọfịa. Refrafs. Me ino na page go na akpọ mmadụ charlatan. Kedu ife iwu ejike? Ife iwu ka ino na akpọ ndị mmadụ. You are considering nuisance on Facebook. Onwere anything you nwere ihe me on Facebook. Ide grow, ide ata, ihe akpụ ha. Ya boso, ya gije, ngwolo, kulo ofu ebe. Ngwolo kulo ofu ebe. Unu ne zuzu gidori fu ne zuzu. Isusu re bia no nwu Senator Ifeanyi Ubah. Isusu re bia no nwu Senator Ifeanyi Ubah. Imoro that na, imoro bia na Nnewi bia kwuo ye. Bia na nkwo Nnewi bia kwuo ife ikulu ejike. Gba Mathias na nsenya drive o, bia na nkwo Nnewi bia kwuo ife okulu. Ki ife an na-ekwu me immediately. Come to Nnewi and say this. They are at the heart of Nnewi. Ibiaba, Inoreba, Waha, Nasenator Ifeanyi Ubah Nwona. We make a joke because we want to talk to Chris Oyakilome. What has Ifeanyi Ubah got to do with Chris Oyakilome? Chris Oyakilome gwa no oteru mmadu 50 no. What does it have to do with almost Senator Ifeanyi Ubah? Are you mocking him or what? You are mocking him. Chris Oyakilome should come and raise him. Kerife consign nolo Chris Oyakilome with Ifeanyi Ubah. I'm asking you. You forgot that Ifeanyi Ubah mmadu nwe. You forget ya na Ifeanyi Ubah mmadu nwe. No one name mmadu ka owu. No one name mmadu ka owu. Ina shonde Chris Oyakilome ya kote no onwu. Chris Ngoya wu number 51 person Chris Oyakilome ya kote no onwu. Since onwu every day put on Facebook na nyagasi ono kagono.
You need disgrace somewhere on Facebook. You need disgrace somewhere on Facebook. Yeah? You need disgrace somewhere on Facebook. Achon ka nwere obi mgbawa. Achon ka nwere obi mgbawa we gbaga okwu a. Mgbachakwa ya esi mekwa over ga akwa n'iru. No conscience, ibro mmado. Inwere obi mmado. Inwere obi mmado. Yeah? Inwere obi mmado. Ibu obi anụmanụ. Ibu obi anụmanụ. Enyeghị opportunity ya agwọ nsi. Ịdụ njọ karịa Mathias. Ịdụ njọ karịa Mathias. Uboso ni series Germany bata an Igbo here. Iya agwọ nsi. Ejike iya akpa nsi. You don't shut off into ndị na-agwọ nsi na-adụ. Ke ka ndị na-akpa nsi na-adụ. If not etu edu. Edu ndụ. Etu no keta na na-echu onwe anya. Idugo edu ndụ. Ọkwa na somebody do as healthy as Senator Ifeanyi Ubah nwụrụ. Ọ nwụrụkwa ngụnwa duka onye ikuku ya eburu. Ọkwa ngụnwa duka onye ikuku ya eburu. Ọwụrụ ngụnwa duka onye ikuku ya eburu. Agwa m nnu na-ekwugheri ife a na one day na unu ya ekwurie kpa ndị mmadụ aka n'ọdụ. Why can't you go to your page and say rest in peace Senator Ifeanyi Ubah? Must you talk to Senator Pastor Chris Oyakhilome about raising Ifeanyi Ubah from Ongu? Yes. Must you mock him indirectly because not a Christian? Because I know where you are going. Must you mock him indirectly because not a Christian? I am asking you. Owulu negu nwolo, wulu nago nwolo. Iye de disini idelu. Owulu negu nwolo, ejike wulu nago nwolo. Iye de disini idelu. I am asking you. Ono na awe ala. Ono na awe basi anya na ala. Ono na awe ala. Ono na awe ala. I'm asking you. Owulu no mamago, wulu no papa, wulu no your senior brother nwolo. Iye de this thing what's even the family who are there luju. It was Pastor Chris Oyakhilome. I am asking you a question. Ejike ono na awe ala. Ono na awe basi anya. Ono na awe basi anya. Iya anwu Oyakhilome raise you from onwu. Ndị mmadụ we ma na na-eme. Yes. Iya anwu. Iya anwu Oyakhilome erezie ngụnwa from ọnwụ ịnwụ binite iwe mara na ife ahụ okwuru na ọ na-eme ka ọ na ọha eme. You don't need to start keep bringing people into okwu iberibe ị na-ekwu. You need to read na-akpa afa ndị nọ ilo onwe ha when other family ọ bụrụ na ịnwụ ha mmadụ ga-anwụ na family ihu. Yes. Ka ifu ka ọ na-adụ. Mmadụ ya nwụ na family ihu. Onye metụta arụ na ahụ. Ka ifu ka ọ na-adụ. Come wait for your write up. I want to see your write up. But see when accident, why didn't you say you will accident? Why need blame the pastors? Why need blame Jesus? Say you will accident. I am asking you. Yeah? Why need blame Jesus for abandoning you? Say you will accident. Why need blame blame? Why need the whole destiny the you will accident? Because nongo onye o mere na ahụ. So emani nwe loss about your motor maybe emani nwe loss about him. You know that no cost or something. So you kwuru okwu. But in this particular one, emano no nwere ndị na-emetụ aka na ahụ. Iya anwụ. Chris Oyakhilome akpọni egwu n'ọnwụ. Ndị mmadụ ewefu na akpọni mmadụ n'ọnwụ. Obi agbawagom. Well, I did a boom. I did a boom mo. Aye. Ofonye ne wiji we de bube. Akpo yoza. Obele onye kpo yoza. Ogaranya kpo yoza. Onye nweghị ife ọwụkpọ ye ọza.
Ifeanyi Ubah governor do wasida man Ifeanyi Ubah do ndo governor of Anambra State Anambra State government house do wa man Ifeanyi Ubah do ndo Ola le ya buli Ifeanyi Ubah ya nya ifo na wuli Ifeanyi Ubah jebe ifo une menana newi o respondo ifo une menana newi o respondo convoy ya batago bogbenye batabo ogalanya batabe the commonest man amoho na such vehicle nwere ike batara compound ya some people amoho na ha nwere ike iji ego ha no wa gota moto nyalu moto na newi because of Ifeanyi Ubah. So many people amoho na ha nwere ike ikpuni block lutu uno ta lulu uno na newi because of Ifeanyi Ubah. People balu places, people make businesses. Ha amalo na faye many today na newi because of Senator Ifeanyi Ubah. Ogaranya doke do right to find. Yes. Ogaranya doke is rare to find. Onyelu happiness here for his people. Obro ne Ifeanyi Ubah no maybe business here as the CEO of Capital Oil and Gas. Ifeanyi Ubah gana amaka with $10 hata on the na hana amaka na oil and gas then. Mbenyeri ekelo direct. Yeah? Na the whole Nigeria. On a distribute kerosene. They distribute kerosene. Onwelu opportunity of EJ Bone or EJ in this life through business because now business foresight here is second to none. But he chose to sacrifice all these things in the altar of politics. Ego neke Ifeanyi Ubah with a go na politics. How much has he given? This guy has given practically almost everything. Yes, he loves giving. He loves giving. I remember a businessman Nanewi who had problem with Ifeanyi Ubah because of business. You go see business. Your first point of anger uno jeloga ubasiana kwa Mathias Ezeaku reba neke ndaga di $1. So ndaga di $1 supposed he meto $1 aka. Ndaga di $1 I suppose he meto $1 aka maka na umu ha no obodo oyiwo. What a loss. Mo ogaranya no na Nnewi. Mo ogbenye no na Nnewi ye feel the loss of Ifeanyi Ubah. Take it or leave it. Ogaranya no na Nnewi. Ogbenye no na Nnewi. Who is who na Nnewi? Ha! Igwe ye eri alele na 90 something years. Hey! Igwe Nnewi. Ha! Igwe ye eri alele. Igwe ayi need the kita. Ka about mmadu 20 not very close to him. Jenofe yo kirikiri because oje Ifeanyi Ubah egwu. Ofu nwa na amulo ha. Ikemba. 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 Nyadoba. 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 Asi no bole back ekwe na akpodike n'ụwa. Okpo ya na ndụ. Okpo ya na ọnwụ. At 50 something. Or achieved a lot. I knew Nesbu mother that this has been my fear all along. This has been my fear all along. I know. Nesbu mother that yes. Nesbu mother that still fire. Of course. Akopololo na ladepo. Ifeanyi Ubah land there. Or how was the governor of Lagos State? Meanwhile, Ndi Igbo nene si Lagos State abi atwa akwụkwọ na Anambra State. Akopololo na Alaba ono there. Akopololo na trade fair ono there. Also na Grand Petrol the trade fair yet or that's what fair there. Jema na Balogun ma moto na agbanyusi ọkụ ma security moto even a plot of land of his he gave it out to the buy in Azwafia that place. Ifeanyi Ubah is an exceptional leader. Take it to the bank. Eba na alu Nnewi building na Abuja today. Who a land they are watch ole billions of naira. He gave it out to the Nnewi. Say how well Nnewi house. He even gave money. Nolu no only project ya. What has he not given? That man he give go almost everything. If not that Ndi Igbo ada appreciate Nde Zibo Mmado.
ife ọzọ eji wee setụrụ ya wụ na oji ụgwọ o jikwa jide okeke ụgwọ jide oke afọ ụgwọ ngụnwa wụ poor man na-eji agbara ọgaranya ụgwọ ngụnwa wụ poor man na-eji agbara ọgaranya ụgwọ ịgbatacha n'ụgwọ ndị mmadụ jiri ihe ejiji ije gbara ọgaranya ụgwọ ọgaranya nwere ego chọọ okuo polisi niile nọ n'ụwa kuo lawyers niile nọ n'ụwa ndị mmadụ worie wee talk down on a man na-eburu kerosene buru ya bukpuo ya n'ime obodo jee gbaa ya agadi nwaanyị amụhụ na ya apụta nwu free station bịa gba fuel ọ na-akpụo n'ime obodo jee gbaa ihe fuel ahụ free. When the battle is finally over, that is when Ifeanyi Ubah nwụrụ ọ nọ na court since with the federal government and anụ ya ọkwụdosi ike. The only man no fight back to the government na the case of subsidy. Other people back out. He fought. Follow, resist here. So the government IMA. No ma the pain business people wanna pass it through. Na Nigeria here. God knows that I stood for him. Everybody who knows me in Zambia and so many other places know that in fact people na want capital oil. The mother na want capital oil. I stood for Ifeanyi Ubah as if no na go direct na account. Yes. I stood for him as if no na go na my account. Because such kind of people onwere the passion nji akwa na azu. Just look at Ogo Kurora. Imale tu ha isi we mi fo Kurora. This is how a lot of people who knows me because of they call me Ifeanyi capital oil. Or a lot of people na akpom eube chukwu uzo. E ma call onenzagolo. They na imagine they were calling me from Malawi, from all over the places. Ezugo Ezioku na I man I know from Onogo or wanna confirm again. Ariliabu gum, Obiaboa gum, Obiaboa gum, Obiaboa gum. Ifeanyi Ubah we na no kitty with federal government since I'm come. Yeah? Just last year, ANCOM and federal government will withdraw the whole petition Hanwelu against Ifeanyi Ubah. Return all Ifeanyi Ubah properties in government season this year. Ifeanyi Ubah. My happiness is that he fought gallantly and reclaimed everything he labored for before war. Chije Ifeanyi ndị mmadụ ya data murumuru na Nnewi now. We've never lose gum voice him. We've never lose gum voice him. Onye mbu before drop no kata asim. Onye anwụrụ mpago nsi na ya agota. Ọsị na emos Grieving eme mụpụta ka onye alụ nsi anya tada na mma anya. No muta na anya self ye mem my mind ado because I was totally lost. The moment mmadu screenshot ye send the nya same kerif caption o deriva ke caption o deriva mbo send the nya kerie ay alo melo ayesi anya akwa onyukwu walo asin o ifodelu asin Ifi kemel onye na-eme ọnụ akwa you may not like the way he na-eme his things. I thank God that na ọnọrọ ndụ today ka ụfọdụ gara isi na ị na-ekwu ife a ka ewenye ya ego. Yes, I thank God today that na Ifeanyi Ubah nọrọ zindu ka some people gara isi na ife a na-ekwu uwe na-ekwu ka ewenye ya ego. Onye ga-eweta the money? Who will bring the money? Ifeanyi Ubah is a good man. He's a good man. He may not be a perfect man, but he is a good man. And the Anambra State Luzulu would have been great leader. Ndị loye nwere ike sị na ha amaghọ ife ọ na-eme na Anambra South Senatorial District. Ha jezie ka ha taa ya ata. Ha jee ka fa taa ya ata.
Ha je tada Senate seat ata. Yes. Ha je kafata ya ata. All the people now frustrate him bonondo. Ogochukwu for Gina. Federal government release property Ifeanyi Ubah because not join APC. Point of correction. Yes, I can refer you to a post 2 years ago where that negotiation started. Yes, I can refer you to a post 2 years ago and 3 years ago where negotiation started. Ifeanyi Ubah, federal government income supposedly equal Ifeanyi Ubah $100 million. You think it's a joke? Income supposedly equal Ifeanyi Ubah $100 million. Government over 20-something billion in oil in debt in oil subsidy. That was the reason pattern where NMPC have product what about 10 billion na facility. He sold it. Will they get in? He may arrest with DSS. Charge for economic sabotage. As you know, na sentence here one. He went in there and he came out. No, we look again. A government can balance ego. Na haji ugwa hakwa buy ugwa. We say better here. In a case like Ifeanyi Ubah became a political victim. Upon Ifeanyi Ubah declared he is the governor of Anambra State. Now 2013 to 2014, Ifeanyi Ubah is one of the richest people in the Southeast today. Our business site work in Welie. Our work to innovative na business work in Welie. Yes, some people ne put a problem who joining politics as a problem. Yes, one thing must buy a man. I would rather live like a strong man and make him part than to die like a coward. So I will never regret 50-something years if I ever spend in this life. Some people will say no, we don't face the business here, business here, but the question remains. If I face the business here, do you know the hundreds and thousands of lives all touched today? Okay, touch here. A lot of people earn their first salary because of Ifeanyi Ubah. You people will not understand. Nnukwu ife mere ndị Nnewi. Eche ma jeju igwe Nnewi. Jeju igwe Nnewi. Chekwu nzukọ ọra Nnewi ka ịma nọ nnukwu ife mere Nnewi. Kai! Alumelu. I was waiting for Bosaya Abacha also where go mile. Ifeanyi Ubah we chikota anodu ka egbulu ife ọzọ anụrụ owu ka ọ dara. Gụnụ ugburu ihe ọ bụrụ na ọ na-arịa ahụ ndị mmadụ asị sọrị. Ndị o mere ife omekperi ebele gọrọ ya ọfọ ndụ. Anụrụ ka egbulu ife ọzọ anụrụ owu ka ọ dara. Ifeanyi Ubah bịara akwamozu Shielu ka onye isi ndị security agbawuru. If it is not about 2 weeks ago or so, Ifeanyi Ubah was there present. The other guy, agbawuru nya na Shielu ka, Ifeanyi Ubah was there last week, if I'm not mistaken. Ifeanyi Ubah was there last week, very strong. He spoke with my microphone. O nwere egwu mkpọrọ ebe a o ji egwu. Ozugbo na akpọ egwu ahụ anya mmiri dapụ n'anya. Ozugbo na akpọ egwu ahụ anya mmiri dapụ n'anya. Tuo ya dike o tuo ya dike ife jamala dike ruola bute o ji egwu ahụ egwu. O nwere ngabasị ọ na-ada ifuzie dike ifuga a real life. If we're in real life, nwoke ejuru eju gbaa dimkpa. Alumelu mana ọ na-aya ghọta. Alumelu mana ọ na-aya ghọta. Achọghị m ife onye ya pụtasị na ọ na Ifeanyi Ubah ma ọ hapụ ijoin politics na ọ na Ifeanyi. I'm a fan of Ifeanyi Ubah. Say okito ọnwụgolu. I can never say anything bad about that man. That man who a good man. That man who a good man. That man is a good man. I was hoping that as onye Nnewi, I was hoping that as onye Nnewi,
Now one day I can be able to use this page to say thank you to Ifeanyi Ubah by supporting him in the best way I can. No, without, as usual, demanding anything from him. Selflessly. I have defended him selflessly. Everywhere. People know me. I've argued a lot with people because of Ifeanyi Ubah. I've argued a lot. I remember last year, Ogembata, Nigeria, when I just panda, last 2 years, we put on a second Rambo. We meet here about 2 Ndi Igbo. I know about more people join my I took on many people. They want to join the one. I don't crowd in a second Rambo. I have never regretted standing in for Ifeanyi Ubah anywhere. I have never regretted it. Even Nanewi, I have never regretted standing for that man. It's wrong way. Yeah. Still standing solidly in Azue. And Igbo lose Ife. Anambra State lose Ife. Governorship position, Jesuike. The Red Chamber, Jesuike. Ifeanyi Ubah Jesuike. Ifike melo. Adịrị egbuo na m, obi agbawa na m. Obi agbawa gomu erigoma alele. Ọnwụ my mom fụrụ m ụfụ. Na ọnwụ Ifeanyi Ubah na afụ m ụfụ etu ọnwụ my mom si wee fụ m ụfụ. Obi onye ọnwụ my mom mekalụ na ahụ ka ọnwụ Ifeanyi Ubah mekalụ na ahụ obi. Ai, ife niile mụ na ndị polisi na-ekwu mgbe aji. Ọ bụrụ mụ na fa na-ekwu 50,000 ha napụrụ m. 50,000 ha napụrụ m. Adada afụ m ụfụ. Compared to, I was confused. Mmepekata ebe a ka m nweta akwụkwọ. Mmepewe ebe a. Na-emekasị. The man dukwuzie curious. Wee duzie pay attention. Wee nyopute ife eji wee kwuo okwu. The thing disorganized entire. I won't lie. When somebody send a message in our WhatsApp, I apologize for the way a man will reply to you through voice note. I'll quite the today the first time I send the message. I think no India, only problem in India also. Yeah. Similar to this thing HK melody the other time. Anachi Bunata. So I send them all those messages and the pictures and voice notes. Which I'm a lot of things and those need assistance. That is now movement and make a move. No bro, I'm Mesha and the police. I will reply here in a rough way. So I'll watch this program. Accept my apologies. Oblona nyoma onnam. Oblona nyoma isi na agba ngagaga. Muko onwe Ifeanyi Ubah metokarịchara yet onwe ndị ọwụ ha ndị dile ego ya eri. Onwe ndị ọwụ ha lile ego ya eri. Ịghọtago mana onwe ya metụrụ m. Hey! Ife Nnewi ji ka mba. Dị mkpa afọ ogologo imi ya. Ọzọ walụpụta etu a. Mmemme ndị mmadụ nọrọcha mmemme Ifeanyi Ubah bata. Ọzọkwa ya wụ na gọvanọ n'hotel. Ebube Chukwu ụzọ bata. Ịma na Odogwu batara. Ha agwa. Ọsọkwa ya wụrụ na Senate President nọ na dat mmemme. Ebube Chukwu ụzọ bata. Ebube ọ gaghị ebe iri ihe ka o ji aga. Etu ahụ o si eme ndị nnukwu mmadụ nọrọcha ibe eto ome ka nna ya bata. Ịma na Odogwu batara. Ebube ahụ ibe eto biri Ifeanyi Ubah. Ifeanyi Ubah wee buru ebube ahụ wee na-akpagharị. You may not like him, but everybody I like here. You You may not even like his approach. Yes, he is not perfect. He's not perfect. But at least what are you telling me?
Ifeanyi Ubah na-eme eye service egono. How was she come level this guy is here operate? In front of this guy, everything this guy na-eme is all about his life and not about that governorship. If I don't know, okay. Do you even know that na mgbe Ifeanyi Ubah mgbe dị na Ifeanyi Ubah ticket against promise Governor Obiano Nyerie, which was duly recorded, he fulfilled his own part. They denied him that Senate ticket. Do you know that moto niile Ifeanyi Ubah golo ji wee chi make campaign na apụga abrandere apụga machine niile golu keke niile Ifeanyi Ubah golu Ifeanyi Ubah buche being the apụga chairman, what chairman ke ha moto niile go moto niile also brand YPP we make campaign. You think it's all about this thing? During COVID, we respond to Ndi Igbo no na Lagos, Ndi Nnewi, Abuja, so many places. On our soko fan ebafo. Yes, on our soko. She do Frank. So you mwadi ana self na Nnewi. Gona my mom mwadi ana ofuebe na ababa Nnewi. You gotta go. Mekune gari ibe ye jena omole ebobi jenu ne edu no mole give Ifeanyi Ubah ni lo ni nya hey on as governor of Lagos State Ifeanyi Ubah ukene sibu mmadu jena be enu manu ko tolo abani icho iba akara jenu manu ka na street Ifeanyi Ubah je gorie eputa ebe ahụ gbanye ọkụ moto you street light OTD more than how many years ago? The street light road that low more than 10 years ago. Ilaka to solid way lota. Go tadona eba wori wo street light. To see Ifeanyi Ubah was boom. Onwere obi eje nye mmadu ife. Ndị niile nwere obi ye. Isi da na ihe enwe ego nwere ebe ahụ chọrọ inwe ego ọ na-enwere anwụ n'oge. Si da na ihe enwe ego ọka nkụ na-ekpakata ego akpakata ịdabakwa adaba because you don't want to be a typical businessman ndị mmadụ na-awụ. They na do stingy mana family members ya. So when they saw Ifeanyi Ubah and the way he's operating, although ụfọdụ ka ọ bịara ka anyị na ha mere competition mawa aka ego. Asụkwụnụ na nwata kwọcha aka usoro ọgaranya rie Ifeanyi Ubah kwọrọ aka ya ọfụma ya kpatara o ji wee soro ndị eze wee rie ịghọtago nnukwute ife ebelu ndị Nnewi ma ya dụba jee n'ụmụ anụka iru ebe ahụ ka ịfụ ụmụnna one ka ọlụ ha ọlụ ọga iwuru onye Nnewi iribe ego Ifeanyi Ubah ịzọrọ ga azọrọ n'ọba osikike na-efu family nọ na Nnewi ego Ifeanyi Ubah batapụrụ na o si n'aka abata osi n'aka nwanne Ubata ha ekwu onye chọrọ ịgbagha nke a na-agbaghala onwe ọ dago ife ike mere ndị Nnewi mana ya dọba Ikemba mere okenye wee nwụọ onwere ife anyị eme because na mmadụ ga-anwụ anwụ ọnwụ Ifeanyi Ubah jere ka ọnwụ Prince Obi igirigi a na-edo 2003 ofu onye aka awụwụrụ n'ọnọ ndụ today uru agụba anyị awụrụ London Ifeanyi Ubah ndị uru agụ nwelu igirigi a na-edo Prince Obi igirigi a na-edo Ọsadebe gụrụ egwu mgbe ọnwụ golu sef Ọsadebe gụrụ egwu ahụ ọgụlụ igirigi ọ gụrụ egwu mgbe ọnwụ golu igirigi wee typical emeka ọfọ ndị uru agụ a ka enwe ruo na 2003 ka egwuregwu Obi kwu nọ ya alụlụ St. Mary's harvest onye isi senior harvest for 10 years the last one ka ọ bịachala harvest ya na chininye aka enu na ọlụ agwụgo na-apụ ozugbo announce na ABS ọka n'olulu ọka na 2003 ahụ nye Anambra State Government 24 million then mego no he was doing a lot lụgharịcha the face of Obi uru agụ
He did a lot of things n'Uruagu. Oh, na Sonny no today. Uruagu akawo London. Sonny akawo Tony Mas in the name Welu n'Uruagu. Just like that. Ojeri nene estate ugolu na Abuja. Etu aka ndị Chineke ya akpọ kusi wee bata gbaa ya egbe. Yes. Nwunye Ili Ji Obi. Yes. Tobi Raymond dalo. Sonny Obi nwunye ewu Lizzy Obi Ugegbeeze. Yotago etu aka esi wee disorganize ya aganiru aka abịa ndị Uruagu. Today ife Sonny aka eme n'Uruagu. Ife Sonny aka eme n'Uruagu. Sino group of company. He was nya etu aka ya na-emeka ofu onye nya na na-akụ ntu a mgbe ahụ. Etu aka esi wee gbaa ya egbe gbawuo ya. Sonny Obi nwụọ Chineke nọkatakwa. Kedu ife kpatara na ndị ezigbo mmadụ ada ata atọ? Kedu maka Iji na Anachebe? Kedu maka Iji na Anachebe? Ikuku ọma ndị niile nwere aka mgbasapụ na Nnewi ọnwa na-egbu ha, ndị nwere aka chichichi anọlụ nọsi ike. Ikuku ọma a lot of ndị bụ ike na trading and forwarding today na Nnewi as a result of Iji na Anachebe. Ikuku ọma anal cancer ife burie ikuku ọma ha anụ akwa mmadụ osi ikuku ọma nwụrụ ndị ọgaranya si etu amaka eburu na-ebuji obodo oyiwe kwuo na ọya nwụ ya etu ka ndị nnukwu mmadụ si wee nọfe ye gwọma wee nwụọ wee burie mbụ ndị otokwu wee burie for Lagos wee bata tinye na akwa udo. Ndị mmadụ je na-agba ya elele ka ha dụcha ọnọ ikuku ọma dị na ife a etu aka nke Ifeanyi Ubah ya dụ amụhụ nke Ifeanyi Ubah esi dị na akwụdo na-epunata maka Chukwu. I would love to see him. Ebe a ka njọ ya ebe Chukwu ụzọ ebe Ifeanyi Ubah nọ ka nọ wee mara na nwanne ọkwa ma ọnwụ dore oge o gburu my mom eche nnọọ na my mom arịa ka na my mom rịalọrịa at least ya jezie zuru ike. Mana ebe Ifeanyi Ubah nọ ka m nọ wee malụ na ọnwụ egbu onye ọwụna including Ejike because na okedo ndụ n'enu including Ejike. Oge ahụ anyị achụkwa Kristo ya kiri ome nwaanyị onye ji wee bịara ezi Ejike from ọnwụ. Ikuku ọma ndị Igbo Iji na Anachebe nwụọ o wee lụọ ụbọchị a na-akwụ Iji na Anachebe. Ọgaranya na-ebe akwa ọ bụrụ isi zuru ọha Bishọp Okonkwo a nọ na-ebe akwa anya mmiri na-ada ha n'anya na nnukwu mmadụ pụrụ. Ifeọma ada ata atọ ugo nwanne nnukwu ife emela ihe ugo nwanne. If we have 5 people like Ifeanyi Ubah in Nnewi, many people will not be suffering today. The sad reality. Whether ni onye Nnewi like Ifeanyi Ubah or ni hate it. Only they do hate it. Then 80% of ndị kpọrọ Ifeanyi Ubah na Nnewi wunde niile ego Ifeanyi Ubah anyị nwe na Igbo. 80% of ndị kpọrọ Ifeanyi Ubah na Nnewi wunde niile ego Ifeanyi Ubah mkpọrọ uje ebe ha kịta agwa ngo na ife a Ifeanyi Ubah wụ na ọbata na family. Ndị niile ya claim logo na ha kpọrọ Ifeanyi Ubah na Nnewi. Nje n'ime compound ha taa agwa ngo na 1 2 3 4 not because of Ifeanyi Ubah na ife abata n'ime ebe a. Na ewepụ Ifeanyi Ubah na ife a nwere ike ọya abata ebe ọhọ kịta. So ke ndị kpọrọ ya asị Ifeanyi Ubah not together with the people of Nnewi. That is why na during that election people protected him. Yes. People protected him. He's a regem. Okay, Ifeanyi Ubah. Ifeanyi Ubah 1 in a million. Or Isho Kweliche Kwena. This boom mad. Ahatato. Etu always ego. Do ni hear la bose ego nwụrụ. Etu aka ọnwụ Ifeanyi Ubah to na Nnewi.
ọkụka n'obi. Every day ma afọ this man ana m asị Chineke biko ana m ayọ gị ayọ ekwekwo na I swear Chineke mana ife na-ekwu owu eziokwu. Chineke mana ife na-ekwu owu eziokwu. Every day ma afọ na Ifeanyi Ubah ana m asị Chineke biko ekwekwo na I keep having that funny feeling that this man oya nọkwa ogologo ndụ na ndị ife ọma aha n'ogologo ndụ. This man oya nọkwa ogologo ndụ. I keep having that funny feeling. Ema na ụbọchị Ezeaku nwụrụ n'ihi ala. Ịgbasa mmiri na ana onye nọ na the next compound ya anụ ya ihi ala nnụ quiet. Ọdụ ka m Chineke abịanụ n'ihi ala that day. Ife ahụ ife na-eme Nnewi ebe niile na-agbaghalaghala. A lot of people na-akpọ m Ezugo gwana anyị na-asị na anyị mana ikwu ha anyị amalụ. Ezugo gwana anyị na ife awasị. It is a sad reality. Ebechukwu is no more. This is my own tribute to him. This is my tribute to him. You let that go? Echọwa ka m were ohere a wee gwa ndị mmadụ. Ọkwa ụwa ndị na-abịa ndị na-ana. Ebe a na-eje ka egwu do. Ebe a na-eje ka egwu do. Ebe a na-eje ka egwu do. Ifeanyi Ubah anọghịzie taa. Ọ ndị mmadụ na-ekwuru ya ọnụ ya. Ichekikwa ma na ụbọchị nke na people ekwukwuru gị ọnụ. Ịghọtana? Mana ejike moment of truth. Take it from me. Take it from me. Since ọ na ịchọrọ ịfụ ndị Kristo ya kiri ome kpọtere n'ọnwụ. Yes. Ị ga-anwụ Kristo ya kiri ome akpọte ewu n'ọnwụ. Ka ndị mmadụ wolugu mee content n'ọnwụ ka iwe mmalụ ka ọ na-atụ. Onye nke gụ onye ahụhụ ka anyị hapụ ikwu okwu ndị ahụhụ o metalụ onye bụrụ n'isi ya. Ka anyị hapụ ndị do innocent enwe ife ha mere. Let me leave innocent people enwe ife ha mere. Ịghọtana? It is not their fault na ha mụtara nwa na-erughe erughe. Ọ bụrụ fault ha. Yes. How is it their fault na ha mụtara nwa na-erughe erughe? Ha mere ife ọjọọ by sending you to Germany. They did not do anything by sending you to Germany. If not n'ilu Germany, she will saka. Put on Facebook and now was gari on. That's an unquote. Mama honey to work today. And I want or something mother baby some not gonna educate them. Do come when I'm my back. Do come when I'm my back. She so decided. Coach, you will take a name Mathias for doing exactly if you learn from him. If you don't name me. Ifeanyi Ubah is too small. Each web on Facebook, if you nonsense post. If you nonsense post. But Mathias, ka Kristo ya kiri ome ya akpọte n'ọnwụ. Ọ kpọta ha zuru ejesu ike. Na constitute nuisance too much. Unu na-take this thing na-eme na Facebook too far. Mana ọ na-amarọ. Unu na-take it too far. Bịa na nkwọ Nnewi bịa kwụ ife ikwuru ejike ka ịchọba isi gị achọba n'Onugwu ebe ịmụ ife. Go Mathias na nsị ya drive from Mkpọ bịa Nnewi bịa kwuo dati na okwuru. Ya bịa na ọ na roundabout kwuo ife okwuru ka ọ chọba isi ya achọba ka ndị mmadụ yie ya egwu. Ka o kweta na ọ na-eme. Gbadị na nsị ya bịa nkwọ Nnewi bịa kwuo ya. Ka ọ ma nọ mmadụ nwa ogodo ewu na-ata. Ka ọ ma nọ mmadụ nwa ogodo ewu na-ata. Na Ubah asị anya na Facebook. Ene unu ndu na-emeghericha. Ịsọdụ nsọ n'obodo na amon. Ịsọdụ nsọ n'obodo na amon. Ịsọdụ nsọ na Ifeanyi Ubah nwe family. Yeah? Yeah? Ịsọdụ nsọ n'obodo na amon. Ịpụta na Facebook ịbịa wọsụgharị ọnụ. Ọ
because of na ndị mmadụ achọghị ịgwa eziokwu a na-egbuchigharị eziokwu aka n'ihu na-eme since ị na-achọ ndị Kristo ya kilome ya akpọte n'ọnwụ ejike ị ga-anwụ Kristo ya kilome akpọte n'ọnwụ ọ kpọteghị Jesu ike na ịkara ndị nwere anwụ mma ọ kpọteghị ijebe Jesu ike na ịkahụ misi ibudu do more valuable to Ndi Igbo. At least we watch him and laugh. Yeah? I na watch movies, eh? Then we'll angry na or make our childhood very, very fun. Yeah? Chineke ya kpochu n'ọkụ. Chineke ya kpochu n'ọkụ. Ọzọ kịta ụfọdụ ndị ala apụta kịta ịbịakwu Ezeaku why ife kwuru maka ejike ọdụ mma Chineke wee kpọọ ọkụ na ịnwa anwa kwuo ya ịnwa anwa apụta ebe abịa bịa sị na Ezeaku na ife ị na-ekwu maka ejike etu akụ si wee jikwu maka accident o nwere owusigara anya mmiri pụta na Facebook kwuo maka ife Ezeaku kwuru ka m ndị ọgwụ van na Facebook for 2 weeks continuously without a step aka ụtụtụ emailing go live program emailing live 5 times every day ihe erigide alịrị life issue one ya dụka one day hama double times 10 pụta na Facebook kịta abịa osisi anya mmiri kọghere ive na nkọ mgbe akụ kwuru maka accident ị nwere ka Chineke kpọọ ọkụ ka ngosi gị another version na Facebook ịmahụ o meghe ụnụ na-ewe mmalụ Daniel ụzọ etu ị nidikwanụrụ ime onye ọdụkwanụ is very inconsequential ị nidikwanụrụ ime onye ị na-agwa anyị na Kristo ya kiri ome nwaanyị na ọ eje kpọta Ifeanyi Ubah n'ọnwụ ị ya anwụ ka ọ bịa kpọta ka m fụzie onye ya abịa ịgwa m Ezeaku na-edu 2 hash ka m nwee mma na ejike ọwụ udene na-eri ozu ejike ọwụ udene na-eri ozu nyanwụ godu first ọ ya nwụ first ka iwe mma na Kristo ya kiri ome ọ ya kpọta chinwe okike nna Chineke ya akpọghị ọkụ idekwana comment drop one more comment here block one go from this page immediately one more comment from you I block one go from this page immediately drop one waiting for you they one comment again here I'm going to already now too much at this page drop one more comment here okay off you go bye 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 ka m fụ onye ya nwa anwasị Ezeaku nwa ihe eji ekwu ife maka ejike ka Chineke kpọọ ọkụ maka Chineke ya akpọcha unu niile ọkụ ebe a ka m pụta kwuo maka accident ya unu nwapụta ịbịa kwugheri because na enyi unu ka ọwụ mana amozi na Mr. Ibu nwe family unu amozi na ndị niile ejike na-eme ọpụta na Facebook kedu ka mmadụ ya esi wee nwụ na ọwụrụ na nnọọ ife dọga na mma ejike nwụrụ ejike afọ ebe m posturu na Facebook maka mmanya na-asị na Kristo ọya ka o kwuru na orezi pepụrụ n'ọnwụ nwaanyị na onye jere esi mma ejike nka ejike pụta onwewe aṅụrị ka ọ chọghị condemn Mathias na Mathias na-eji amụ ọkụ ndị nwere accident akụkwụzi okwu maka accident nke mma kwuo okwu maka accident nke ọpụta na Facebook ịbịa kwugheri bịa wiwe onye ka ewe tibere ejebe onye ishe na-eji mucho onwe what you consider good we will use it against you Oscar chọkwa that comment ebe ahụ chọkwa that comment here Oscar I have to be honest with you I'm not in a good mood though I hope na ịma na man in a good mood so ka m ghara ịnọkọta pata ilego not today achọrọ that comment today I don't want that comment here today I have to be honest with you I'm not in a good mood here which I would do. This is not the time to come
to comment section here to come and play games. Ezugo, live this life. They comment ever comment if live this life. Ezugo, live this life. They comment here condemn if yeme. They comment here back. They condemn if or if you cannot do that. No, Ezugo, live this life. You just go where you can delete if them. Don't allow me. I'm part I like here. We shall do for you. Ekukuna kampata ile here. Ekukuna kamu microphone ebeno. Yeah, like you. One time for all this hanky panky name on Facebook. Jesus go live this life. Jena page ejike. You know about his ejike. Ejike, delete this video. I mean, delete this post. Or you women. Maybe at least you go live this life. Ejim phone who way better life. Ejim phone who way better life. As you go live this life. Nando can do ono yada manipulate emotional. I've been bigger than that nonsense. Ejike ya kofu kosu mmadụ na-adụ. Ejike ga-anwụ ka ofu kosu mmadụ si adụ. Ọ ya ọwụrụ na ndebe ejike ha na udene na-eri osu ka ha bịa rie osu ejike ka mfụ. Yes. Ọkwọ na-achọ ndị Kristo ya kiri ome ya akpụ n'ọnwụ. From family who ka ọ yesi wee kpọ n'ibe ndị mmadụ n'ọnwụ. From family who ka ọ yesi wee kpọ n'ibe ndị mmadụ n'ọrụ. Onye ahụ na ọsụkwa ụgwọ wuru demonstrate here. And wash ya off immediately. Angolo wukile ejike. Ụbọchị emechara ya edozie. Ono moda no na ya da agwa mmadụ eziokwu na ada ekwu eziokwu. Ask say they are going to live this life. Jee na comment section ejike ma okwe ejike ni ji phone number ejike. Where the ejike nye pull what and that post o mere. Wala follow ko. Wala ala. A na-ekwu na senate iwu anyanwụ nwụrụ. Una anọrọ ife niile ndị Igbo ji wee dị ebube a na-anwụsị. Una anọrọ na-ekwu nonsense. Unu nọchi obodo iwu onwe a single thing unu wetara n'ala Igbo a. Ụfọdụ n'ime unu na-abịa East. Onwe a single thing, a single reasonable thing unu wetara n'ala Igbo a. Una anọrọ ndị na-eme ife ma na-anwụsị. Ndị ma na anyị nwere ike ịgụrụ. Ndị ma na anyị nwere ike ịgụrụ 100 of you wee gbanwee ndụ ofu onye n'ime ha. Ha dum ma 100 of you kpo ige. Onye mmadụ n'ụlọ nọ. Ndị ma na footprint ha do scattered all over an Igbo. Ha agụ ya ọnụ agụ. Ya ka ejike nwere bọt ebe dị something. Iso ejike iwu obodo iwu ijelu. How useful ka ọ dị to ndị bone? How useful ka ọ dị to ndị Anambra State? I'm asking you. You need to come and answer. Onye agbara ọgwụ enwo. Onye luo nyagbara ọgwụ enwo. Onye luo nyagbara ọgwụ enwo. I am waiting for you, Ejike. Depin mo whooping. Depin okay my onwe Ifeanyi Ubah. Depin mo whooping. Kam wolu we melu content now this coming few days. Ebun decide no na I am ife. Unu decide no na aye nwo ogugu she. Unu na acho erase another group of bandits na Igbo. Ana-eji unu na acho ka akpọpụta unu. Na acho erase another group of bandits na Igbo. Ndị ọnwụ mmadụ aha dụka ife. Onye dụka Ifeanyi Ubah nwụrụ na-egwu. Ife akụrụ mele oge Mr. Igbo nwụrụ. A very sensitive ọnwụ. Ife akụrụ mele oge this guy miriri Junior Pope. Ife akụrụ mele oge amaechi mmụọ na agụ nwụrụ. When people are mourning, you are busy making content and creating content with onye nwụrụ anwụ. Ekwuzi okwu na accident inwelu iwe baba mba bịa na Facebook bịa bebe akwa. Kedu ife ị na-ebele akwa?
You only tested a little bit of what you dish out to people. Eh? Anything. If you cannot say rest in peace and close your mouth, yes, Kelana. If you cannot say rest in peace, yes, Kelana. Yes, Kelana. Ndị ka na-emere Igbo ife na nwụsị ọnụ nwa n'obodo Igbo anyagesi sọnụ ka na anyagesi n'obodo Igbo nwere otu mkpụrụ unu obodo Igbo unu chere badụ ndị Igbo nothing unu n'ọlụ ndị na-ama ya aka na pọket ha wepụta ego wee mere Igbo ife a na-anwụsasị ịpụta ịbịa de sọntịn onye ka ewe bịa dere anyị na gụnụbere onwe biznes go na Chris ya kiri omeji unu eje finish ihe na ọfịs unu ebe unu made biznes ịghọtago onwe business gonna Chris or Yakiromedu. Just settle here with him. Stop bringing in our brother's misfortune to that nonsense. Stop bringing it in. Or say so. Nasra. Balabala fuko. Wala. Ono meji. Jifemelu madu wele emeva. Eh? If I will go to Ezeaku, the Governor Isi Soludo, and deeply saddened by the sudden passing of my dear brother and friend, Senator Ifeanyi Ubah. His untimely death is a huge loss to Anambra State and Nigeria. As a prominent son of Anambra, Senator Ifeanyi Ubah made significant contribution to our state and nation through his business acumen and philanthropic effort. We will miss his passion for our state progress, despite our political differences. My heartfelt condolences go out to his family, friends, and loved ones. May his soul rest in perfect peace, and may we find strength in his remarkable legacy. Sisi Soludo. Ha! Ha! Ebube Chukwu ụzọ. Ebube Chukwu ụzọ. Ebube Chukwu ụzọ. Ịfụnụ ndị apụga mana mmadụ pụrụ na Anambra. PDP mana mmadụ pụrụ na Anambra. Ka pati dị ife ahụ. Ka pati dị ife ahụ mana mmadụ pụrụ na Anambra steeti. Nwoke nwe capacity, odogwu nwe capacity. I will leave it here. Ka isi nchịkọ ọnụ. Gba na ejike na nsịrị ụbọchị nta ka achọ n'Owere nchi. Gba na ejike na nsịrị ụbọchị nta ka achọ n'Owere nchi. Achọrọ m mmadụ ịbịa be ya ese m no o firu na n'ọnwụ udere na-eri osu. Ọ na-achọ ndị Kristo ya kiri ome ya akwụte n'ọnwụ. Osu nye nwe ka anyị eji wee meda practical ndị mmadụ enene. Yes. Need to meet any members of his family because no way family or fault to her. You other go? Or fault to her. So they cannot suffer because now bring educate in this life. Now bring educate to this life. So since now, if on losing a Facebook way back on the Chris or Yakume, I put it on. Eh? I ejinye nwa wee meda practical. You gotta go. Ọnwụ na-akpọtere ya n'ọnwụ. Ndị mmadụ afụ na Chris ya akpọtere mmadụ n'ọnwụ. Ọnwụ na-akpọte nwuhe o jezu ike na ọka hụ ndị jebegolo ejebe. Ọ karịghị etu a. I nwere accident. Ekwu okwu maka accident i nwere. Machapụta bebe akwa. Everyday ka ịkpụ akụ na Facebook. Everyday ka ịkpụ Shima's blog n'ọnụ na Facebook. Everyday ka ịkpụ Shima's blog n'ọnụ na Facebook. Because no kwuru maka accident i nwere. Mpụta na program repeat ye after ikwuru maka nke onye duka okwuru ife a. Repeat ye the same thing. Need deserve accident ya and need take your time. No, you repeat it again. Ezugo said this. Ezugo said this. Ezugo said this. Maka ọ na-eme ebulu ozu onye ọzọ n'isi. Ọdụka ebu ukwu nkụ. Ebulu ozu onye ọzọ. Ọdụka ebu ukwu nkụ. Ọdụka ebu ukwu nkụ. Yeah. Na nekwonu hold up since over almost 1 hour here. Nekwonu hold up here since over 1 hour here. Yeah.
Yeah, gaga. Yeah, they couldn't hold up here since over 1 hour. Eh? Yeah. Since over 1 hour. Eh? Nah, yeah. Careful. Now, my people. I'm Ulo Biezu Ebubechukwu ụzọ na Nnewi. Eh? Senator Dan Iwu Anyanwụ. Nna aka Iwu Anyanwụ na Ifeanyi Ubah si wee go nnọọ your must get set go tụkwakwa m egwu. Eme plan ha tụrụ nzu. Ha kpara ya akpa. Ka Iwu Anyanwụ na Ifeanyi Ubah si wee do nnọọ ka ha gụrụ 1 2 set go. Piom. A na-apụtasị ya. Ndị Igbo na-elu uju oge ọnwụ. Una na-emeki mockery of ndị Igbo. Ndị Igbo na-elu uju oge ọnwụ. Una na-emeki mockery of ndị Igbo. A na-ekwu ha nche ọwụla okwu. Ezugokwuo ya ọnwụ na ezugoro ekwuwa ọnụ. Ma o wezugokwuo ya. Does it even supposed to have anything to do with whether the onye omenala or the onye ụka? They keep taking it to everywhere. Mehana Chunde do vindictive in nature. Kerunde do vindictive now in nature. If not them, tell me. Kerunde do vindictive now in nature. If not them. Also kete ifunde eje woputa n'ụlọ cathedral na omelu nke a ka nwaanyị na Jesus Christ abịa ọsọ. Also kete eje woputa we. The man they go legacy. Leave your own legacy. You don't have any legacy. In only the man I have to go legacy. Leave your own legacy. Yes. Legacy you what you either support or evil. Or so if I was defend the educated here half for her. Kewolo okware go so ha master ebia defend if educated that run. No mokoro na bi melu ti body kan do vam ki kweta no na eme ti body onyo so go wolo kan do vam ki kweta no na eme. Yes, e kweta kwa onye nwa no say I am acting under the influence of alcohol. I am acting under the pain of onwe Ifeanyi Ubah. I am acting under the heartbreak and bitterness it's no onwe Ifeanyi Ubah we put. Yes, when I get over the loss, let us talk now. When I get over this loss, let us talk. He's one of my number one favorite man. Yes. His energy and strength and motivating me a lot. I have to tell you the honest truth. Yes. That is why I learned that putting that shock absorber from him. That shock absorber from him. Somebody who resisted and stood against the government, against everybody. Only so go imecha iga like here. Then you know imecha like here. Ifeanyi Ubah iju ogugu imuludo. The other go iju ogugu imuludo. For those na anya na Emeka mere nke anya na Emeka ofo mecha mere nka emecha na ikpeazụ ọ wụrụ favorite Emeka ofo. Ha ebe egburu bigonu ọ ya adọnụ ọ ya adọnụ na mkpụrụ obi si na Ifeanyi Ubah na mkpụrụ obi si na Dan Iwu Anyanwụ dị nnukwu mmadụ na-abụ ana Igbo ji wee dee ebube enwekwara ndị ọzọ ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa. Amen. Amen.
ọ ya dụnụ daalụ nyadoba ejike nyadoba ụbọchị nta achọ na Owerre nchi